Ụlọọrụ Federal Road Safety Corps alaka nke Anambra steeti ekwugo na ha ga-eziga ndị ọrụ ha dị 1,000 gburugburu steeti abụ ndị gụnyere regular nakwa special marshal dịka nnukwute amụma eji n'aka ibelata ihe mberede okporo ụzọ n'ime oge mmemme ekeresimesi a. Onye steeti sector commander nke ya bụ ụlọọrụ Maazị Adeoye Irerewuyi onye mere ka amata nke n'oge a na ndị nta akụkọ na-enwe mkparịta ụka n'ọka mere ka amata na malite n'abalị 15 ọnwa Disemba afọ 2023 ruo n'abalị 15 ọnwa Jenụwarị afọ 2023 na a ga-abagide n'efu na eburu agha kpamkpam megide ihe mberede okporo ụzọ n'okporo ụzọ anyị gasị. Onye ọrụ anyị bụ Emmanuel Chigbata kọwara anyị akụkọ a ka o si wee kwu ya. O kwuru na ọrụ aka ndị ahụ bụ idozigharị etu moto si agba n'okporo ụzọ. Maazị Irerewuyi mere ka amata na n'afọ 2023 ya bụ otu edebanyere ihe mberede okporo ụzọ karịrị 90 bụkwa nke ọtụtụ mmadụ nwere ihe mgbu dị iche iche na ya. O mekwara ka amata na n'agbanyeghị dịka o siri wee kọwaa ya bụ otu bụ nke na-arụsi ọrụ ike ya na ndị otu ndị ọzọ iji wee hụ na enwere njem okporo ụzọ dị werere n'ebe dị iche iche. Maazị Irerewuyi kwuru na otu ahụ ebubatachara akụrụngwa dị iche iche nke ga-enyere ha aka ịhụ na ọrụ ha na-aga ka ọma. O kenekwere ndị niile na-enyere ha aka n'ọrụ iji wee hụ ma gwa onye ọbụla ka ha gbaa mbọ hụ na ha na-agbaso usoro nchekwa dịka a na-agba ekeresimesi a. N'okwu nke ya, onye chairman Nigerian Union of Journalists nke Anambra State Dọkịta Emeka Odogwu onye nke anọchite anya site n'aka onye vice chairman nke otu ahụ Comrade Ngozi Obileri kenere ndị FRSC maka mbọ ha na-agba iwebilata ihe mberede okporo ụzọ, gwazie ha ka ha gaa n'iru na-emekwa nke ọma.